Egwu anyị na-etili Don Jaja onye obodo na South Korea. Aba eze buchi na walofia nwoke Igbo okwu na wide here ije iwi olu eko n'elu anyị achọba ndị na-agbanye sinima egwu m oje mgbe enwe ilo ụbọchị abụla egwu olugo mgba na-eji eli nkịta na ajị South Korea banyego n'ọkụ Igwe OSINACHI abanyego kwanụ n'ọkụ ewe ifebalaba bago ibe onye biko na wachi ifebalaba bago ọbago pampam aba aka na ọnụ na-eli eli adịgo committed ụmụnne m ọnụ na-eli eli adịgo kwanụ committed kama ọnụ na-eli ga-akwụsị nke na-eli ibe gị ka chere ụwa bụ onye zuo mme ije n'ụwa bụ onye zuo mme ije n'ụwa bụ onye zuo mme ekwulu ka aralie ije n'ụwa bụ onye zuo mme o nwere wanje ntụlụgaghị na South Korea nke na-eme ife dị ọra mma odogwu na-emeta ọra bụ anyị mma o anyị wee kụọ anya Don Jaja say the name Jaja, think of greatness and wealthiness, progressiveness. Onye ọbụla akpọli Jaja ga-abalị ọgaranya. Aye, Imali Don Jaja onye obodo ilibi fe. Imali Don Jaja onye obodo ilibi fe. Imali Chekwube Benjamin Ejima. Imali Don Jaja onye obodo ilibi fe. Imali Chekwube Benjamin Ejima. Imali Don Jaja onye obodo ilibi fe. Amụlụ Chekwube m n'isi ebe Ụmụduru n'isi ala Mbano local government area of Imo State ye. Nne mụlụ ejima wee kụọ ama Chimobi na Chekwube m. Ụmụ ejima wee tobe tolu ibe ji mmadụ eme bido gaba sukulu. Wagalụ primary sukulu n'udo Osianya wee pasia wee banye Boys Technical College n'Ọsụsụ nke dị n'Enyimba City BTC. Akụkọ abụkwa ibe meleme o melu n'Enyimba City n'ala Aba ija ịma na ofu nne na amụmụ ofu chi adịkeroe ụmụ jima bịala ụwa onye na-achị ya Chimobi na mụ akwụkwọ Chekwube na-agbata bọọlụ ụwa mụ na ụmụ ejima ibe Chekwube na-agba na bọọlụ mgbe ọ na-agụ akwụkwọ golikipa adị echere onye eche ibe ọ na-agba na dufensi ka m na-akọlụ gị si na mmadụ ya dị agara onye aka ọrụ obodo ji efi n'anya ụmụ nwaanyị na-achụ ya achụ ọ bụrụ so na Chekwube m nwere akara ịgba bọọlụ ọ bụ na wele eji agbanye bụ bọọlụ zụkwuru ya n'alụ ọgba suku match Obulu kọpụ na ọgba chọọchị match Obulu kọpụ na
ọgba village match obulu kọpụ na ọgbakwo street match obulu kọpụ na o mesịa webata obodo oyibo solu ndị Imo steeti gba bọọlụ obulu kọpụ na ịmali Don Jaja onye obodo Ilibife ịmali Don Jaja onye obodo Ilibife ịmali Chidubem Benjamin ejima ịmali Don Jaja onye obodo Ilibife ịmali Chidubem Benjamin ejima ịmali Don Jaja onye obodo Ilibife haba na-atụgharị uche ọ bụ gịnị ka ga-eme abana sụọ abana nri gịnị ka mmadụ ga-eme n'ụwa wee dị ka nwoke gịnị ka m ga-eme ka m wee bụrụ odogwu maka na nwoke atụrụ ka ibe na-eri alele o mesịrị kpebie ọ ga-eji ịmụ ọlụ aka ya ọlụ aka nwere ọdịda chacha ihe ọ gụta na teknikal kọleji o jiri mụọ mekanikal injiniarin ọ mụrụ ya bụ ọlụ na-aba na nke nọ nso mkpunata akụ na-aba gana ọlụ ọ mụrụ afọ na-anọ wee bụrụ ọga wee mepee kọmpini nke aka ya wee lụbala ụmụ nwa ọlụ moto ndị draiva wee fịa n'anya ọ na-alụ ọ naghị ochi ya o eze n'igwe biko bịa n'enume eze na nke iru ka o Chekwube obi iyi n'osina agụ na-eche ibe n'osina ọgaranya bụrụ ụmụ ogbenye n'anya lọtakwa Osinachi ndị mere ọgaranya n'elu ụwa babala ụba Chekwube obi na anụ ada nne Don Jaja asa mala obi dị ya Nneka Obi oluzie n'oge Chukwu ji alụ ọlụ maka na ọ bụ mmadụ ka Chukwu ji alụ ọlụ n'elu ụwa nke a ya ka mmadụ ji bụrụ chi ibie ije Chekwube obi kpọrọ Chidubem ọgọ nwoke ya kwado obodo oyibo ijebe obodo oyibo ebe ọ bụ na ị na-eme ọfụma na Naịjirịa ịbata obodo oyibo ị ga-eme ọfụma wee karịa ezigbo ọgọ ka njọ nwanne onye nwere ezi ọgọ nwere ife dị mma December 2017 ka Chidubem batara South Korea obodo machasịa mma mana anyị niile na-acha white and white snow dara enwere atụ n'arọ nwa oyi wee dube enwere atụ n'arọ nwa Don Jaja bata Korea ibe oyi na-eme ibe na oyi ga-atụgbukwa na mmadụ n'obodo oyibo you never cheat something after 1 week Don Jaja come get the job the first experience to work in a foreign country ya bụrụ nwetara nwebụrụ outside the work under the winter ebe n'ebe wee bue obodo oyibo here I come snow wey daka ni wey daka afro ebe si etinye ụkwụ ma efọkwa ebe a na-etinye ọkpa oyi wee na-ama ife a na-agwa gị onye batara obodo ọfọ wee na-afụju anya ma aga m akọrọ unu ibe Don Jaja na winter jelu na outside the work o nwere ka esi eme ma ga-ejikwa uwe ghara ọgụ mba Don Jaja malite olu n'elu snow oyi wee tụba Don Jaja ka ọ tụgbuo nya
mkpụrụ akị ya mkpụrụ ọkpa mkpụrụ akị ya mkpụrụ ọkpa Jaja dị ka oyi ọghọtazi ibe ọ na-afụ mkpụpụnarị ya n'ọnụ by force way obodo oyibo bụ gị dị nka obodo oyibo bụ gị dị nka obodo oyibo na-akwụ n'ụlọ ọ gị dị ibe obodo oyibo ọ bụ gị dị nka jebe adụ mma naba adụ mma ije mụ na winta n'obodo oyibo Jaja wee jụba onwe ya ọ bụ gịnị ka m ga-eme gịnị ka m ga-eme dị situation nsị ka mgbe ọsọ asị na nna m agbala oyi ọsọ nsị ka mbebe akwa asị na nna m ebela oyi akwa ọ bụ ntibe mkpu ka asị na nna m eti n'oyi mkpu ọ bụ ife aka ụmụ Igbo na-afụ n'obodo oyibo eji Igbo agwa ya onye ọcha nụ mkpa ọ bụ ilu elu iwele anya gị wefụnụ ma Jaja nepụkwa anya n'ọgbọ ọ bụ ka ụmụ Igbo na-eti ọrụ n'ike n'enu snow ọ na-awọ nda ọ bụ na oyi ya na-amịa na mkpụrụ aka na mkpụrụ ọkpa ọ na ọ da amị ndị a mbọsị aka ọ nọ wee ghọta na ọ bụrụ ife aka inu na-ada n'ọnụ ka ọ na-atọ n'ụtọ ọ ghọtakwuo na ọ nwerekwa osisi na-amị ego n'obodo oyibo a na-ekwu okwu ebe ikekete olie ije tawa sawa ije tawa oyolima eze enyi nwoke bụ Jaja welu ndidi wee sobe n'ọlụ Korea ndidi bụ ije enu adị obi abụlụ dike akụluo n'okwu onye kpalụ onye akpa ọkụkọ na-akpa nri n'ụwa anya unye akọkwana ya Jaja rụrụ ọrụ n'ọtụtụ kọmpani na Korea wee lụta ego oyibo ma mgbe ndị ọcha ji chọpụta na Jaja mara anya mekaniki fakwụbọnya nnukwu ụgwọ na dọla ọ na-alụta ọ na-edebe ọ na-agbago ije mụ na Jaja n'obodo oyibo ọlụ aka Jaja mụrụ n'Aba kwanye ka o ji bụrụ eze n'obodo oyibo mana ụbọchị tata onye na-amụkwa ọrụ aka onye chọkwala ịgba ọdịbọ echu eli ya bụ nsogbu anyị elu Aba n'ọnya ka anyị na-arịa ụsụ na-akpọ oge na-ekiligbo ọdụ egbe ọkpa ntụtụ ka akpa ji eju slow and steady win the race little drops of water make a mighty ocean unu afụgo na Chukwu emego Jaja eze onye mekaniki ga-achịkwu mele ọhụrụ ọgaranya nka na-akpụ ute agụla ekpughe nya jiri okwu mmele ife na nkịtị adịrọ mma ọnụnọ jee chụba ego na Chidimma ga-akpọ gị iru nwanne m gbaba mbọ na ị ga-abụ ọgaranya ma gị lọta na onye nwe ndidi ya nwe mmeli ife ọbụ na-eme na n'ụwa Ndubuisi ịmalido Jaja onye obodo ilibife ịmalido Jaja onye obodo ilibife ịmali Chidube Benjamin ejima ịmalido Jaja onye obodo ilibife ịmali Chidube Benjamin ejima ịmalido Jaja onye obodo ilibife Executive Director Benton Transport Nigeria Limited abịa onye na-azụ ka ọma anya ya onye nna ya na-egbu isi efi ga-egbu isi efi ugo na-esi na nna wee felu nwa ya aka onye nna ya na-egbu isi anụ ga-egbu isi anụ onye ga-ebu nna Jaja onye mụrụ ya onye mụrụ Chidube ya ka ebu na-ajụ ezi nna Benjamin nwa ha bịa ọgabenji nwoke dị mma onye senior driver kachala acha onye senior driver n'Igbo mmanwụ nwoke ji eziokwu na ezi omume n'anya n'ụwa moto ndị ọga wee fụ ya n'anya ikwu na ibe wee fụ ya n'anya
ezi n'ụzọ wee fịa n'anya. Ikwu nna Chidube m dị n'ụmụ eke na ngwulube Chukwe m n'Omudulu. Nne m ụlụ Chidube m Chinyere nwanyị mma, Chinyere nwa ọha mma, mama ejima wenu ya mama ejima Mama ejima wenu ya mama ejima Mama ejima Okabenji papa ejima Papa ejima wenu ya papa ejima Papa ejima Amụtali ụmụ n'eze nwoke na-atọ na nwanyị na-abọ. Nneka bụ ada Benji, Chimaobi bụ nwa Benji, Chidube m nwa Benji, Don Jaja n'isi onwe, Chimezie nwa Benji, Chisom bụlụ ọdụdụ nwa ụmụ Benjamin nwa ọha. Nsị gị na ịmali Don Jaja, ịmali Don Jaja, ọkwa aka m Chidube m ịmali nye ịṅụba Hennessy. Ịmali Don Jaja onye obodo Ilibife, Ịmali Don Jaja onye obodo Ilibife, Ịmali Chidube m Benjamin ejima. Ịmali Don Jaja onye obodo Ilibife, Ịmali Chidube m Benjamin ejima. Ịmali Don Jaja onye obodo Ilibife. Ije oje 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 sebem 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 oye lima. Don Jaja si m bute Igbo ka ịchọba Ugochukwu Ezinwa Ayadu, oke nwa amụrụ n'ụmụ egbe n'Omudulu, onye isi ala mba n'ọbịa gbawa oyolima. Okechukwu anyanwụ so wee bili, anyanwụ na-agbala ọha n'Idumọba. Ezi nwa mba itoolu n'Imo steeti, ọ dị na nwata bụla ọgaranya. Executive Director Cosmission Nigeria Limited. Don Jaja si mụ kene gị o, Igwe OSINACHI sikwu mụ kene gị o. Okechekwa onye ọma Henry Obinna agba ego nkịtị Junior na mba anọ. Asia Temple na Taiwan agba ego nkịtị Jaja na-akpọghị oku n'egwu. Nke onye na-eme na-ede ọlụ ọma gị n'ụwa na-ede oyimelo Chukwu onye malụ. Afụ nwe lọta na agụlụzi Igbo niile odokwa ezemọgọ m onye mmalụ. Onye izizi ji moto meli m ọgọ n'egwu, anyị tụ onye oji moto eme ọgọ. A na-esi onye nwere Igbo bụ ngọ, ọkwa na-emebe mmebe mmalụ onye bụ onye. Mmadụ ejikwa n'ibe losi iji eme ọgọ, ọ bụ ụwa ya na Chinye ka ọ na-eme o. Onye ekweghị anyị ekwetelu nya o, ma ana m agwa gị n'ọra niile ekwe-kwadogo. Anyị kwuru na ọ ga Igbo ọnwa o, ọnwa Anambra na South Korea. Mgbatu enunye ọnwa ọnwa Anambra na South Korea. Ọnwa odokwune mmọgọ melu enye n'isi. Don Jaja si mụ kene gị ebuluje ebulu na ala nke ikpeazụ. Anya naba na mkporo ekwudo ho mbụ nwe Ụkachi. Enyi ka nwanne na mkporo, enyi ka nwanne na Togo, enyi ka nwanne na Korea. CEO Humble Designers Wears, Humble Movie Productions Nigeria Limited. Humble ka m gwa gị mkpụrụ nwanyị nke ga-anụ m ifi na-eme danye mma nwoke dị mma. Ekwu m akụkọ ọkpa na mgbidi, Don Jaja eduluga anyị wee bata mgbidi. Ọ bụzi onye ka anyị na-achọ, ọnwụ Gbenu Matthew Azuka. Mazubi odogwu akata aka na mgbidi, odogwu Mazubi na South Korea. Nne mụlụ gị mụrụ nwa o Mazubi, kwe na odogwu apụta ọgbọ Mazubi onye ego, oke mmanwụ apụta ọgbọ na Mazubi. Isuka anyị na-eje n'Imo steeti, kama obele nwa na-emesi ike. Dịka onye dịka chi,
ife adigo king na South Korea ife adigo ndasiliga na ife adigo okwu na ụka ya nazi ife adigo onye chimeleze n'isu ife adigo obele nwa n'isu ife adigo onye ọma n'isu obele nwa n'isu ife adigo onye ọma n'isu ife adigo obele nwa n'isu ịmali Don Jaja onye obodo ilibi ife ịmali Don Jaja onye obodo ilibi ife ịmali Chekwube Benjamin ejima ịmali Don Jaja onye obodo ilibi ife ịmali Chekwube Benjamin ejima ịmali Don Jaja onye obodo ilibi ife ife mekwa n'eziokwu mmụọ Osmansi Chukwu dị Okoye Ebube Chukwu ụzọ nke Igbo ukwu odogwu meli mmanụ obodo oyibo o jide ụlọta ụmụnne ya ọgaranya bụrụ ụmụ ogbenye n'anya ọgadili dị mma eke anya m Chidi John sokwabili the Johnny Cash Lucharity Global Investment Limited ụmụnaka na Owerri ka isi bi ụwa ehime mba nọ n'Imo steeti Jaja na-ekene gị Ọzọluga dị n'Enugu Omemgbe oji na Amerịka Ọzọluga dị n'Enugu Ọzọ Yoko Omemgbe oji na Amerịka Ameshoku nanụ ka mụ Ọzọluga dị n'Enugu o mesịrị jebe obodo Igbo Omemgbe oji na Amerịka aka na-eme moto dị mma na Amerịka odogwu ụtọ Jaja na Ogogo Omemgbe oji na Amerịka onye ukwu na Olugad onye nta na Olugad Lugad onwere ife na-eme Omemgbe oji na Amerịka Ọzọluga dị n'Enugu olugokpo mgbe ị ga-atụ m iche Omemgbe oji na Amerịka arapụzie menugbo mụ na Jaja ka anyị nabezie nọ n'ọzọ obolo Omemgbe oji na Amerịka ụmụ ọzọ obolo dị mma ụmụ ọzọ obodo dị mma ụmụ ọzọ obolo dị mma ụmụ ọzọ obodo dị mma ndị ọma fa na-emete m ọfụma obodo dị mma ụmụ ọzọ obolo dị mma ụmụ ọzọ obodo dị mma ndị ọma unu ọfụrụ okwu nọ ili onwe obodo dị mma okwu nọ ili onwe n'ọzọ obolo ụmụ ọzọ obodo dị mma ndị ọma Chibụzọ nwudepụanị bịa kenelio nọ ka nga mmanwụ na-akpọ gị ụmụ ọzọ obodo dị mma ndị ọma gbagagba na South Korea ụmụ ọzọ obodo dị mma gbagagba nne m gị mụlụ odogwu ụmụ ọzọ obodo dị mma ndị ọma Chibuike onye mena ụmụ bịa ọzọ obodo dị mma ndị ọma ọchịmele eze n'ọzọ obolo ụmụ ọzọ obodo dị mma ndị ọma eze ụmụ ikolobịa dị mma ndị ọ ọma ga ibukwa eze ụmụ Igbo ụmụ ọzọ obodo dị mma ndị gị bụ ọma onye mbụ m tiri egwu na Korea dị mma ọcha nyebe egwu wee gọọlụ m ụmụ ọzọ obodo dị mma ndị ọma isi na Chidimma ga-ebolu m n'egwu dị mma ya bụ ofe ịgọlụ nọ na-abịa na ụmụ mmezu ọzọ obodo dị mma ndị ọma Ebube gị kedaliti na onye mma obodo dị mma ego nwere efe n'ọzọ obolo ụmụ ọzọ obodo dị mma ndị ọma obele nwa Chekwube nyere ụmụ ike ọzọ obodo dị mma ndị ego ọma nwere efe n'ọzọ obolo ụmụ ọzọ obodo dị mma ndị ọma Jaja si m uke na unu ụmụ ọzọ egwu obodo dị mma ego nwere efe nwanne m ụmụ ọzọ obodo dị mma ndị ọma Chief Kinsili Okafọ akụbigi na mkpọ odogwu ọka ndị ọga na Filipin igwe mkpocha ọkwa kelosi ọ ga-adịlị gị mma ekene dịla oyi m kọnsida Chidube m nwanyị onye ọma ụbani n'ibo ji ma biliti ndị anyị ji bili na South Korea oyime Francis Chukwuemeka aka ekpuchi ọnwa nwoke nwazi Imo steeti eje agụsịa ma agụrụ gị gwa m onye ga-agụ n'obodo aba ije egwu manaba na edo nchọba my brother from another mother ofu nwa m ji gbula dị ebi nwata mkpọcha aka na edo onye ọma Timothy Okoli nwanne m wuo Okwefi na ngwurugbo Okoli na Nedo Ufa wo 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 Ufa wo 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 mmadụ agụchukwu Jaja bịa keneli ajọ nwazi ụtụ wee banye nne ya bụ ikwebe ntabi agba alụmegwu eyi nsi gị libe ego ka ochie moto
aga m etisi egwu ụlọzọ ụmụnne m anịba anyị ekwekwana Chukwu Zubelu Chinedu Eze Energy One na South Korea nwanne m dị m obi mma onye na-enwero energy ọ bụ gịnị ka ọ ga-ejizi wee nọzi na South Korea kedu maka Jimobi Nnebedum Odogwu onye ọma Sinki na South Korea ọ bụ ndị Osinachi ji eje mba mmadụ abụ Chukwu meka afọ bịa keneli ya kene na nwanne gị na-akpọ gị n'egwu onye ọma Eskepi nweze adị efu na mba ụmụnne Osinachi Igbo ukwu nwere mmadụ Chief Ọka Chefo Etiokwe liokwe nwanne m Etiokwe na Korea nwaka ibie na afọ Igbo bịa fụmanya Etiokwe LOC na-ekene kedu maka Uchenna Nwitalo Iyeri Ọba 1 Neza na Ebonyi State LOC na-ekene gị Unique Computers Limited na Lagos Echezona nweze keke ntụmọbụla enyi na China bịa nwoke nwa mụrụ n'ezi ihu Igbo ukwu anne mụrụ gị mụrụ dị mkpa egwu ma banye Mbaise ka ejọba na Odogwu na-epe mpe Chris Ogonus Okorie Odogwu na-epe mpe na Mbaise ise na ise na Korea Odogwu egwu Osinachi abata n'obi gị DJ Bombotete nọkwa ya onye ọma na South Korea kedu maka Austin Onyekachi Asunugbu Akachi Ugo 1 na South Korea Don Jaja na-ekene gị ije Tochukwu Amadi nọkwa ya eziokwu aka m Asia Mali oke nwasi isu n'Imo steeti wee bịa anaba m Abia steeti n'Ọhafịa Asaga ka m na-eje ọ bụzi onye ka anyị na-achọ na Asaga kenelu nna nna Kanu Akubesti na South Korea Aku Global Nigeria Limited Importer and Exporter Aku Global Nigeria Limited Founder Abiente International Club Akubesti nwoke tegede nsiki na Imali Don Jaja ọkwa aka m Chidube m ga-enwebe aṅụle ndị mkpọrọ afa n'egwu onye ma kpọrọ afa n'egwu onye ọbụla nwelu ndị egwu ga-elucha mmadụ ncha egwu Osinachi dị ka akwụarụ nyelu n'ọkụ a na-agụla ọgwụ n'ọkụ ibe ya na-eghete ka ibili n'udo ya na-efunanya alụsị abalị anya bụ egwu Osinachi Imali Don Jaja onye obodo Ilibife Imali Don Jaja onye obodo Ilibife